IRIGI, ICSN, in conjunction with CIC, Council of Igbo Communities in the UK, coming together, KADG. We have a lot to offer today. We are sorry for starting late, but you know the levels now. When you see 7 o'clock for invitation card, you know saying at 12. So, no, not so. But we have to change that. We really have to, because one thing is this, we have to lead by example. You understand? When we say 7, let's do it 7. Enjoy the show. I mean, we are about to start, like I said before. Sorry for taking most of your time, but we are about to start. We haven't started anything. The table is still empty. But wherever you are, make yourself comfortable. Try to know one another. Enjoy the rest of the show. Thank you very much. DJ, do your thing. Yes, the High Commissioner. It's good. You're welcome, sir. You're welcome, sir. All we will have a time. Don't have a lemma. We go to the one or two. I'm going to get it. Yeah. I'll put on the high. We're going to invite the chairman of the occasion. Okenze na Lolo, Hillary Odobi. Omeka 1. Omeka is the 1. No rather. Yes. Nna nede one them. You go to that one of you. Yeah. What the man Mahayama? What are you doing for table? Oh, Nama. The acting High Commissioner, Rafa Ambassador, and Mrs. Dozie Wana, Biko Adekenege. Down, can you do that initiation? Biko. What in that category? Oh, but look what now the officer of the Order of Niger, OON. Only also I got on this question. The only way you go to go down one. Anna Bo Omekanye Nkizi. Numwezanam Nana Iyom, you go there be social, or Macadam Iyom, you go, I'll let them know.
bụ ambassador ọzọ anyị nwere n'obodo anụnwa. Avia bụ ambassador ya na nwunye ya Ịma Nwagbo. Ihe ejichi ya bụ akụrụ ụlọ na ụmụ nri. Ịma Nwagbo biko na ndị soche biko kwọrọ na aka ọrụ. Onye ọzọ na-abụ nnukwu nche bụ nwanyị Avia bụ Chidi Oli Amandianeze ọkpara nyere ọzọ mkpụ n'Enugu. Ọzọ a na-akpọlite oche bụ nwanne anyị nwanyị n'obodo anụnwa. O so n'ife obodo ji biri. Ana m akpọ kanselọ Kate Anolu biko gbata n'isi oche kwọrọ dị aka ọrụ. Onye ọzọ na-akwụkwọ na ahụ bụ Dr. Larry Jones, ya bụ proprietor ndị Academic College n'obodo anụnwa. Dr. Larry Jones kwụkwọ dị aka ọrụ. A na-akpọkwa barrister Ekwere